nwannem ebe Nkume si enwetacha ego a niile ọ na-eri ka m na-aghọtaghọ. Aghọta ebe o si enweta ego a niile ọ na-eri ego ka ndị ọgwụ ego. Ọ gịnị bụ ihe a? Chukwu biko buwere m ahịa zoro ezo ma nke zoro ezo ma nke pụtara ihe buwere m Bongo nwannem ịmakwa na Nkume kara obi kpọọ mmanya 250,000 na klọb ya. Mama anya ife futere m ji kpọọ emergency meeting a bụ na ọkụ udova. Ọkụ dị n'ụva. Ịma na ego m na-eri na-edezi udo n'obodo niile. Mgbe ọbụla m tiri isi ọ na-ada na Nkume na-eri ego. Enu ụwa ma nna ego m na-eri ibe ego ka ịmanụ sendiri m. Ha ma nna ya ego nwata kpata eko a.k.a. DAT Nenwe Guy sendiri m. Ihe m na-eri ha na-enye m nsogbu. Anyway, ka m nwere this opportunity wish a.k.a. happy birthday. Nwata kpata eko na na-enwe asị m na ọ na-adịrị na mma. Chukwu na-agọzi m. Happy birthday to you nwanne m. Ifuru gị ime ngerita mmadụ ga mụwa Nkume nwoke ọmadụ mma. Si m kụọ ọgọdọ, si m riwe ife, si m kpọwadoro ime. Nke ego m dewe ude n'obodo niile. Asị m na ife ọma na-emerụ m. Mr. Nkume, anyị nwetara information na enwuru mmanya wọtụrụ 250,000 na klọb ụnyaahụ. For that reason, you are under arrest maka na anyị ma na iwe ha aka ọrụ. Enweghị ebe anyị ma ego si abata gị n'aka. Onye isi ndị nwa, sorry sir, ọfisa, kebe eziokwu bụ na ego m na-eri bụ ego nwata kpata eko sendiri m. Mmadụ ezughị ozi, nekwa aka m dị ọcha.